ị ga-esi wee bara onwe gị uru ka afọ a na mba afọ 2021 anyị batara n'ime ya. Ụfọdụ ga na-eche gịnị ka ha ga-esi bido, ka ha ga-esi wee bido afọ. Ụfọdụ ga na-eche na kedu ụdị ọrụ ha were, obere ego a ha were, kedu ka ha ga-esi wee bara onwe gị uru. Ọ ya ka anyị ga-esi na ebe ụfọdụ ndị ma ihe na ndị nna nna ha ochie si wee bụ ọgaranya ngadanga bụ n'ọrụ ugbo. Mana nke anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ nke dị mfe, nke abụghị nke ị ga-eji chaba asabụrụ ala, nke abụghị nke ị ga-a na-eche ntị ihe a na ọ ga-eruchakwa ofu afọ maọbụ afọ one na ole maọbụ ọnwa one na ole tupu iwebe ihe ubi jelebe ihe iweta ma ọ kpataba ego na ya. Na dịka Dr. David Kakaraka si ekwu na ị nwere ike iji ofu obere ebe ibido ugbo na ya, ịkọta na-eweta ego na ewetakwana owuwe ihe ubi kwa mgbe. Nke ka ọzọ o kwuru bụ na ndị na-akpa anụ dị iche iche na-eji nnukwu ego eji azụ nri ha ji azụ anụ ha na-akpa, emechazi obere ego ka ha ga-ewetazi, ọ bụrụ obere uru. Ụfọdụ agaghị ewetazi, ụfọdụ emechisie na maka na nri bịagara ọnụ. Na ọ chọpụtago ụzọ agbara ọfụ pụrụ iche. Ọ ga-abụ iwere ọkụkọ, ewu, ezi ma ọ bụ ụmụ anụ dị iche iche ị na-akpa iji na-akpata ego. Na ewu ụzọ a ga-akụziere gị, ịfụ na ị ga-eji aka gị na-emekọta mmụ nri a ga-abụkwa, ọ sị na ihe dị na uru dị na nke a na ka ọ ga-esi dozie anụ ị na-akpa, na adịghị ya atụnyere nke ahụ ị ga-azụ n'afịa. Ọ bụ ụmụ ihe a ga-eme imesizie gaa n'afịa chọọ ile ịfụzie na ị ritere ezigbo uru, ka a ga-esi wee na-erite uru n'ịkọ ugbo na maọbụ na ndị na-akpa anụmanụ dị iche iche bụ ihe anyị na-ekwu maka ya. Ụzọ ọgbara ọfụ ị ga-eji wee na-si n'ugbo gị maọbụ na ihe ọbụla ị na-akpa wee na-erite uru ya ngwa karịsịa ka ndị ọzọ si eme ya na gboo. Ya bụ na ụzọ ọgbara ọfụ a ka anyị na-ekwu maka ya, mana ọ ga na-akọwali ya n'oge na-adịghị anya ka a ga-esi wee kụziere gị ya na ịchọ ịmata ya na ihe ị ga-eme gbasara ya. Ọkammụta kụziere ya kọsịrị ihe a niile wee na-asị ọ dị mma ewe ndị ga na-ege anyị ugbu a, ha chọzie na ha chọrọ ime ụmụ ihe ndị a niile, kedu ka ha ga-esi eme ya, na ha chọrọ ịmụta ya maọbụ na ha chọrọ ịma ka ha ga-esi nke tọgasị ụtọ bụ na mmadụ agaghị afọ esobere ana maọbụ chọba azọbara ana maọbụ chọbazie ịchọtazizie ya ịkọzizie ụmụ ihe a niile, ịchọbakwa ego ị ga-ejekwu ndị ga-abịa na-efuchara gị afịfịa. Nke ọzọ, ịchọ ịkpa ewu na ọkụkọ na ezi ma ihe ndị ọzọ, na ọ bụrụzi na-eche na ndị na-ele nri eme ihe taa, ego a ga-ejere igote obere ego iche na-anị bụ ya ka ya na-elebu ya n'ilu ebe a na-atụkwasị ya ego karịzie. Kedu ka ha ga-esi wee, onye chọrọ ịmụta ka ọ ga-esi wee mee nke ya o ritebe ezigbo uru na uru maọbụ ọkụkọ ọ na-akpa maọbụ ewu anụ ọ na-akọ, kedu ka a ga-esi mee? Ekenekwa m gị ọzọ, Ọga Chizzy. Ọ dị mfe, bụrụkwa n'ihe kwere omume. Naanị ihe anyị chọrọ n'aka onye ahụ bụ onye nwere ebumnuche, onye chọrọ ịmụta ụzọ gbara ọhụrụ ịkọ ugbo a ya na ịkpa anụmanụ ya, dere anyị ihe na nke a na-akpọ ndị oyibo kpọrọ WhatsApp na akara ekwentị 08068709804. ka mkpọgharịa ya ọzọ 08068709804. onye ahụ deziere anyị akara ozi na WhatsApp, anyị etinye ya n'ebe ndị ọzọ nọ, anyị amụziere ha. Ma ọ bụrụ onye na-ama mbịanwu na farm, anyị na-eme nke a na-akpọ online class, anyị akụziere ya ọfụ ihe ọ na-abụ ewepụ n'anụ eridoba ya. Biko anụcha m ihe ahụ i kwuru ọzọ, kọwaa dugodi ọzọ. Esi na onye chọọ ka a ga-esi wee ka a kụziele ya
kedu ihe isi na onye ha ga-eme? onye chọọ ka akụziere ya n'agbanyeghị ebe ọ nọ, ọ dere anyị akara ozi na WhatsApp 08068709804. ka mkpọgharịa ya ọzọ 08068709804. etinyezie ya na akara WhatsApp anyị akụziere ya ọfụkwa ndị ọzọ na-ama ihe ọmụmụ a, anyị akụziere ya ka a ga-esi kọọ ihe ubi a na-ejiri aja. anyị akụziere ya maka ihe ubi anụ a na-ekwukwa ọ maka ndị nọ na mba, maka ịfụ ihe na-eme ugbu a. ụmụ ikorobịa ụfọdụ agachago nke akpọ mahadum, tizie na ha ama nna obodo ha atọ na town na city. So na obere ebe ahụ ịchọta 1 room 2 rooms ma flat, ị ga-akọnwu ihe ị na-eri ebe ahụ, kọkwa nke ị ga-ebukwa gaa n'afịa. maka otu esi akọ ubi anụ a ga-eme ihe a na-akọ n'afịa ndị oyibo kpọ season ọma nwezi season, maka oge ọbụla ị nọ na imepụta ya bụ mkpụrụ osisi. ọ dị mma. Nke ndị na-azụkwa anụ dịka ọkụkọ na ihe ndị ọzọkwa, ọkwa ofe ha ka ya ga-eme. ndị na-azụ anụ dịka ọkụkọ ọ na-afịara iweta nri ha ji azụ ya. nke a nkacha mfe, maka ihe a na-emepụtacha na kichin ebe a na-esi nri na-ere ere, ịnotisie na ịwụnye ya n'ebe akpọ dustbin, ọ deta aka iru ebe ahụ ifo ikpiri eju. ikpiri ahụ na-abụkwa na ije aya wufuo n'ebe a na-awufu ahịhịa na taụn, bụkwa na ihe ọkụkọ azụ ka ejikwa wee mere nri. Ọ dị mma. Ya bụ na ihe ị na-ekwu bụ na onye achọ ka akụziere ha ọfụma ka ndị mmadụ ga-esi wee na-erite uru n'ịkọ ugbo, ma ọ bụghị iji chọbazi nnukwu ego iji kọọ ugbo ma ọ bụ chọba ana na ụzọ dị mfe. Ewo ndị ji obere ego na-asị ka ihe a ga-eme ka ebe a ga-atinye ego mana ugbu a ewegoro ka unu ga-asị wee kụzie, ka a ga-esi wee kụzie onye ha tinye n'ugbo, ọ na-afụkwa n'ihe ọ na-eme, ọ na-afụkwa ego ya na-amịtara ya mkpụrụ. Ọ dị mma. Esi na ọ bụ na WhatsApp, ya bụ na unu ga-ezijere ha nke ozi na WhatsApp ha bụ 08068709804. unu zije ozi na WhatsApp anọziri ebe a kụzibeli unu, gwazie unu ife a na-ewepụ na anụ wee rie ya. Ọ bụ na 08068709804, ya 08068709804. ugbu a unu nwa bụ ndị na-ege ga-ajụzi ajụjụ nke unu, maka na ewe ajụjụ ụfọdụ anyị na-ewechaghị ike maka oge. Mmadụ one na one ka anyị ga-akpọpụ ekwentị ugbu a na-akpọ wee jụọ dọkịta na nwanne m nwoke ọjị ajụjụ gbasara ụzọ ọgbara ọfụ ị ga-eji wee kọọ ugbo na-enweghị ejighị nnukwu ego ma ọ bụ chọba nnukwu ala. Ọzọ kachasị nke ọ sị na ọka mma bụ imegodu nke ọ ga-abụ ewere ka isi na-azụ ọkụkọ na na-azụ ewu na ihe ndị ọzọ, ijiri aka gị na-eme nri dị mma ga na-enyere anụ ị na-akpa aka ọ na-eme ọfụma, ị na-eritekwa ezigbo uru n'ime ya. Akara ekwentị ị ga-eji wee kpọọ ugbu a wee tinye ọnụ bụ 09097711009, ya bụ 09097711009. iwekwara ike ịkpọ na 09023111009 maọbụ 070507911, ya bụ 07050791009. anyị ga-ewebezi oku unu ka anyị wee. Ọ dị mma. anyị ga-ewere okwu unu n'oge na-adịghị anya ka anyị wee ike wee na anụzi ajụjụ one na one unu chọrọ ịjụ gbasara nke a. Ọ dị mma. Ọ ka bụkwa nzukọ ka ị na-ege na ụlọ ọrụ kara aka, ya bụ na
Solid FM ebe anyị nọ wee na eti abụ m Chizzy ani ana m abịa na elu okay iji ya monitor Turn on the work. Turn on the work. okay oh amakwa m n'ezie ọ na-awọk Use one hand. ọ dị mma ụnụ na injinia bata otu a ana m ahazigasị ike injinia Ken na ebe a wee na ahazi ka unu wee esi wee nụ m ọfụma o wee bụrụ ya ọ dị mma injinia emeela onye dị epi ọ dị mma enwere ike kpọghachite azụ kpọọ anyị na 09097711009 gwa m afa gị na ebe ishi akpọ ekele gị nwanne ndị afa gị na ebe ishi akpọ dịkwara gị nwanne o Ọgbete ọ dị mma afa gị gwa ya afa gị Olise nwanne ndị ka ị mere ya dịrị gị na mma ọ isi ebe mere gịnị German floor ọ dị mma a ga-asa gị ya o ngwa ọjị ị nụrụ ihe ọ jụrụ isiri ebe mere German floor aga-akọwa ebe ahụ inweta ihe ị ga-ekponye ihe kọọ ihe n'ebe German floor onye bụ na ịkọga ugbo so a ga-akọnwu ya ebe eme German floor a ga-akọnwu ya maka fence ọ dị mma na-ego ha WhatsApp akara WhatsApp ya bụ orue akpọzie unu agwa gị ihe ị ga-emezi ebe a ka anyị na-ewere okwu ndị ọzọ gwa m afọ gị na-ebi ishap ekele gị biko gwa ya afọ gị na-ebi akpọ ebe ka isi akpọ ọ dị mma gaa n'iru dọkịta a na-ekene gị Ekelekwa nke o. Ọ dịkwa gị na mma. Ọ dịkwa gị na mma o. Biko, ihe a iwepụtara o nwere otu a na-esi nweta akwụkwọ nke gị nwa dere iji eme anyị chịzụta ya anyị azụta ya anyị na-emekwa ya anyị na-elere anya na-eme ihe anyị na-eme maka ọrụ ugbo a nke ikuziri. Dọkịta nụ ihe okwu Anụ m ihe okwu. ọ dị mma ị ga-atọ ntị n'ala ka a kọrọ gị na ka anyị gwekwara okwu ndị ọzọ anyị na-akọwa ya mana ha ego akara ekwentị ụmụ ajụjụ a niile na ihe a niile na nkọwa ebe ha na-eyi ọzụzụ pụrụ iche bụ na WhatsApp nke ha si na ịkpọ maọbụ zitere ha ozi na WhatsApp ha bụrụ 08068709804 na afụgasị ụmụ ihe a dịgasịrị ebe a maka gbasara ihe a nunu uje na 0806 ya na WhatsApp 0806 870 0806 onye na-akpọ ekene m gị ị na-asụ Igbo afọ gị bụ gịnị ọ dị mma nde ihe ị chọrọ ịjụ ọ dị mma ọ bụ ya ka m na-emenụ ngwa were akara WhatsApp ha ka ị wee ike efuze ka ha ihe ha ji eme ihe ahụ jụọ ha ya na zijere ha ozi na WhatsApp na 0806 870 9804 ya 0806 870 9804 na WhatsApp ha zijere ha obere ozi ha anọrọ ebe a na-akọwazi mana ewe ajụjụ chọkwara ịjụ ha ka nọkwa ebe a a ga-asakwa unu ha niile gwa m afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ ọ dị mma gaa n'iru ọ dị mma ama abịa
biko dozie ọ bụrụ na ịkpọsa anyị kwenu ka ndị ọzọ nụ ihe ndị ọzọ na-ekwu ka a sazie gị dọkịta ada anyị nwaanyị kpọrọ ọsọ onye wee WhatsApp ọ na-ewere ka a ga-esi wee fụzie unu ma ọ bụ mụtazie ihe a niile enwere ka a ga-esi mụta ya anyị na-ejikwa nke a na-akpọ nke ndị oyibo na-akpọ Zoom wee na-eme nkụzi maka na ọ na-eme ihe anyị na-akụzi ọ bụrụ ihe a ga-aghọta ya ọ dị practical ihe ọ na-ekwu bụ ọ bụ onye na-ewere WhatsApp onye ọzọ jụkwa ajụjụ gbasara otu ọzọ enwere ike isi anyị nwegasịrị akwụkwọ dị iche iche gbasara ihe niile anyị na-akụzi onye chọrọ ịmarụ ka esi arụpụta ikpiri onye chọrọ ịmarụ ka esi arụpụta foda onye chọrọ ịmarụ ka esi akọ ugbo na-ejighị aja onye chọrọ ịma ka esi akọ ugbo wuti mmiri ọ na-azụpụta n'azụ maka na mmiri azụ bụkwa nke a na-akpọ akwa ndị oyibo na-akpọ aquaponik a na-ejikwa ya akọ ugbo so onye ọbụla chọrọ ya anyị nwere akwụkwọ ga-enyere onye ahụ aka onye ahụ nwezikwa ajụjụ anyị nwekwara ike ịsa ya ajụjụ ma ọ kpọọ anyị n'ekwentị anyị ọ ji ihe ada anyị nwaanyị kwuturu aka bụ onye na-amụ ihe WhatsApp ọhịa ga-ewezi Zoom ya bụ ọ dị ka ihe ọ na-achọ bụ ewere ebe a ga-eweta unu n'iru na iru nna ha akpa ọkpọ anyị n'ekwentị anyị direct ya ka o si abịa farm abịa fụ ihe a na-eme ọ dị mma ofu ekwentị ahụ kwa ofu ekwentị ahụ ọ dị mma afa gị na-ebe iche akpọ gbadata ya ọ ga-adịrị gị na mma nwanne Chukwu nọnyere m na esi m Izinike na-akpọ Chukwu nọnyere m Izinike ọ dị ma gaa n'iru biko ihe gbasara akwụkwọ nri dịka ụgụ maọbụ awa ma aṅara unu na-afụ maka ya ọ dị mma ha ga-asa gị ahụ ga-asa gị ngwatọ ntị na ka asa gị dọkịta ị nụrụ ihe ọjọọ ihe ọbụla a na-akọ akọ onweghị nke anyị na-ada afụ maka ya maka na ịma na ihe anyị kọwara bụ na anyị ga-akụzi otu a ga-esi were ihe ga-aka aja wee nyere aka na ihe akọ ga-emepụta ihe ya bụ ihe ka aja mma ihe ka aja mma ịma enwere ihe ndị agrikọlchọ na-akpọ loamy soil nwee nke a na-akpọ humus soil nwee nke a na-akpọ clay soil nwee nke a na-akpọ sandy soil o nwere ihe kpatara na-adị eji nke a na-akpọ sandy soil akọ ihe nwee ihe kpatara eji loamy soil nwee ihe kpatara eji humus soil otu ihe ahụ kpatara ya mee anyị ji eji ihe a na-akpọ the hydroponic iyuzu enwere nke a na-akpọ kokopit enwere nke a na-akpọ perlite ihe anyị na-ebi ihe ga-enyere aka ka ihe akọ nwee ike mịa mkpụrụ oge dị nkenke na-atụfughị ọ dị mma ọ bụ olu Dr. David Kakaraka ka ịnụso ugbu a maka ụfọdụ ndị chọrọ ịfụ ha ma ọ bụ mara ka anyị na-eme nwere ike ije na Kpakpando TV ugbu a nọ na YouTube ije na Kpakpando TV ugbu a isonye ebe a wee n'afọ ka esi eme wee fụkwana onye a na-ekwu na ndị anyị na ha na-akpara ụbụbọ wee zitekwa ozi nke gị ebe a ma ọ bụ izije ozi gị na WhatsApp ha ma ọ bụ kpọọ ha agwa gị ka ị ga-esi wee weta ha na ịkpọ na 0806 870 9804 ya bụ 0806 870 9804 izije ozi na WhatsApp ha gị na ha akpa afa gị na-ebe iche akpọ esi Nsụka akpọ ngwa kedu ajụjụ gị ajụjụ mbụ akwụkwọ ahụ otu nwaanyị n'akwụkwọ ahụ otu nwaanyị nwere inwere ike na ya nwere mmasị ihe na-eme ebe ka a ga-egosi ọ bụ n'ahịa ka ọ bụ na fam ha ọ dị mma onuru ihe ọ jụrụ ọ dị mfe akwụkwọ ahụ anyị nwere ike ọ bụrụ na onye anyị akara nke a na-akpọ email anyị nwere ike nyere ya mana ebe unu yego WhatsApp echere m na ọkpọzi unu na ha kpazi ebe a nke ọbụla ajụjụ ọbụla unu chọrọ ịjụ na fọrọ WhatsApp akara WhatsApp maka na oge ka anyị na-eji ekwuzi ihe a niile ọ bụ ya ka ha ji wepụta akara ekwentị ya bụ nke a na-ekwucha ebe a ma ọ bụ ajụjụ na-enweghị ike ịjụ na akpọzie ma ọ bụ zizie ozi na WhatsApp na ha na-akpa ya maka na oge na-atịzi anyị kwarapụ kwarapụ gwa m afọ gị na ebe iche akpọ 7711009
anyị agwaghị ihe a na-ewepụ n'anụ were rie ma ọ bụrụ na enweghị ike ịkpọzi ugbu a maka oge asịgo anyị kwarapụ iwerezi ike ije na Kpakpando TV na Facebook, ije na Kpakpando TV ugbu a na YouTube ị ga-afụ wee zite ozi gị ma ọ bụ ịkpọ ha na 0806 870 9804. Osite ngwa gaa n'iru. Ebee ka Osite si akpọ? Ọ dị mma. Bụ onye na-edozi okwu a ị ga na-eche ka onye ajụrụ ajụjụ sachaa ya tupu ga na-abịa okwu n'ọnụ. Adịghị mma. Daalụ. Ọ dị mma. Dịka o si adị, anyị ga na-apịachizi ya ka m bido n'ebe ị nọ ọjị na nkenke ọ ga-asịzi anyị kwarapụ. Kedu ozi ị ga-ezipụ na mpịachi ozi gị na nkenke ozigbo? Oke, ozi m ga-ezi ndị ntorobịa bụ na mgbada adagokwa n'ibi ọkwa uru anyị ncha. Agrikọlchọ abụrụ ihe ofu onye, agbakọ aka ọnụ anyị nche eritecha elele dị n'ife agrikọlchọ ọnya bụ okwu ikpeazụ nwere. Dave, dọkịta, kedu ndụmọdụ gị ga-enye ndị ntorobịa kachasị ndị chọrọ ịbata na ọrụ ugbo na ndụmọdụ gị na ka a ga-esi wee weta unu? Ndụmọdụ m bụ na anyị meghe aka wee na-anabata onye ọbụla kpọrọ anyị n'ekwentị chọrọ enyemaka, maka na anyị afụgo na ọfịa ahụ ndị na-azụpụta ihe a na-azụpụta, anụ a na-ata ata, ndị na-azụ ọkụkọ, ndị na-azụ azụ, ndị na-azụ ihe dị iche iche, ọ na-afịa ha ahụ. Aka anyị yi oye, anyị wee weta usoro wee mara otu anyị ga-esi wee nyere aka ka o wee dịrị ha mfe. Ọ dị mma, otu aka anyị wezi wee prachizi asị m ya zere mụ na anụgụnụ ka anyị si kpọọ ụnụ chọọ iwe ha ụna agwa ha na akara ekwentị ha bụ 0806 870 9804. Ụna ha akpabazie. Cheta na abụ m Chizzy anị ọ ga-adịrị onye nkwu madịrị onye nta mma jekiribezie nkene na anyị mere na Kpakpando TV na YouTube. Mbugharị ọnọdụ ugbu a ijele abatazie wee duru wee gaba n'oge nke ya n'ụma n'ọgụ mbugharị ka eji elewa mkpu, mana echi anyị ga-eme ya n'ụzọ priche na omenala nke eji ka aka. Abụ m Chizzy anị ọ ga-adịrị ndị Igbo niile mma wee na-asị ka ọ na-echi o. Ijele eko sha ke maka cheta jide. Okay.